prophet nwere ike ịpụta na net kịta asị unu onye ama ọbụla na mmadụ ego wee na-afụ ya nọọ feki nọọ nke a ka ọ bụ mana nyanwa before ịfụ ya iyi ego many material ma iji ego ma ijiri ego iyi ego the whole material eberi feme ka ị marụ n'ọda material bụ their all and all n'ọda material na Chukwu ga-eji wee rụọ ọrụ before ị na-egosi material 20,000 ma apụọ ọ bụrụkwa pattern nke enwezi ka somebody si wee kwube onye ọbụla ya bụ ije efu ya ije ego material ije mee nke a nya adịkwa na mma o wutebe nyanwa mana ọ ga-ekele ọlụ eke onye ọbụla alụba na ụdị nke ya onye ọbụla wepụ onye na nke nwanne ya na-eme n'ọnya bụ ife na-eso okwu n'ala Igbo onye na-eso okwu n'obodo a ndị ba ekene m unu na sema ifife ọma ụtụtụ ọma uhuruchi ọma ebe ọ bụla na-ene vidiyo ebe ọ bụla isi bụ na-enweta vidiyo mgbe ọ bụla iji wee fịa anyị si na ya dịrị onye ọbụla na mma biko na onye ji Jizọs ebidokwana n'ọzọ maka nri echi bụ vidiyo mgbe ọ na-ekwu okwu ndị mmadụ na-asị m na ọkpọrọ Ebuka Obi afa na onweghị onye okwuru afa but you can read the handwriting on the wall mana onye ọ na-agwa okwu bụ Evangelist Ebuka Obi Evangelist Ebuka Obi ka ọ na-ewejere okwu na ọ kpọbịara okwu afa does not mean na ya mara ebe ọ na-aga anyị ma anya na-ele mmalụ nke alụrụ alụ so na onye ji Jizọs kịta ama m ihe bụ iwu ya ọ maka na Ebuka Obi kwuru na onye ọbụla na-anụ ego alụ assignment alụ ọrụ bụ fake ever since then onye Jizọs pịasue ọnwafọ m ihe dị njọ na mmadụ pụta agwa mmadụ ibi eziokwu ihe alụnwa na-anala egosi gị ka alụ ọrụ ka anala gị nke bịa ka alụ ọrụ gị olu ezinụlọ bịa ka alụ ọrụ gị ọrụ ka ibute ike ka ewee mee nke ka ewee mee nke gị na chi gị ọdịkwa na mma onye na-alụ ọrụ kwụbakwala aka ya ọtọ maka na o nwere some things ndị mmadụ na-efail to understand na ya ha emejọ onye a gbaba n'ụka sị na Chukwu na-enyere gị aka ọ sị ka ejeje lụọ ọrụ assignment ka iwe wepụ ọnụ mmadụ bụrụ gị because na imejọrọ onye ahụ it's not possible and it's not going to work. Ị na-anụ ị na-enwe ihe mmadụ ya bụ imete ije mgbaghara iyigodo ụzọ yọọ mmadụ ibe gị mgbaghara maka na Baịbụl sị na ibulu onyinye na-aga ka eje nye onyinye n'ụlọ ụka cheta na gị na nwanne gị nwoke na-enwe nsogbu gị na nwanne gị nwaanyị na-enye nsogbu first of all drop that offering ebe agwu apologize and make peace with your brothers before gị na anya ha emebi ihe ọ bụla ị na-eme mana ndị mmadụ anaghịzi ekwu nka ihe adị after wete but this truth a na-ekwu okwu ya is crystal clear a na-afụ ya anya onye Jizọs na-agbaghalị up and down since na-agbaghalị maka na Ebuka Obi kwuru okwu mụnwakwu na-ekwu ya any man of God ọ bụ n'ime iti sị gị weta ego ka ekpere gị ekpele bụ ọdị a ọ bụghị ka isi eme ya ọ bụghị ka Chukwu si wesịsị na-eme ya I'm not against you appreciating a man Chukwu na use you as a vessel in order to bless you. I'm not against it. Mana nke ndị against bụ nna anyị na-afụ onye ngwa ndị 5,000 word na line ndị 10,000 ya afọ dadị mbọsị ya ndị nke unu bịa wete na nkwa white weta ewu weta nke ngwa 20,000 na akpa dadị ya afọ unu echi ndị nke ọzọ ọsị unu use unu nke asaa na ahụ enwe kategori enwe ndị dadị ya ebito aka n'isi nwe ndị ọya enye ha sọsị ha ka wee jesta without no coming to them nwe ndị ọya afụkwanụ one on one sigwo ke ifo dadị ya anya one on one 300,000 those things are evil gbali ya ọsọ mana for the meantime nenu ranting Onye Eze Jizọs ọzọkwa ya na chiata azụ udo nke nna m dịrị ụnọ I'm sorry man sakana soch wara na ndị fara ọ dị man udo chia na ndụ nwoke chia na ndụ nwanyị so many call karịrị akarị ya call karịrị akarị onye akpọ n'ibe a Onye Eze Jizọs ọ gị nwa na-ekwu ihe a Onye Eze ya akaụntụ eme ya hacked. What is happening? There are so many calls. So achọrọ m ka m kwuo ka ọ ga-edo ndị mmadụ anya
maka ụfọdụ aghọtasibere ọ dị ka ụfọdụ ka dị confused because of my topic and so I think ụfọdụ ka dị confused. So help me share help me share the broadcast. Share it because a giveaway is coming tonight. God bless. Even Chogambonobo. If I mean whereby my co-foreign water film, baby, see an biko. If I me get more beto salmozia, press the share button. Yes, and comment where you're watching me from. I'm not talking this for any particular person. Come on, name and I bondem madabun so bunyon why. Onye amụma ma ọ bụ dibia onye ọbụla na-eme ife ọ bụ na ọ dịrọ careful ndị a na-etu ya afa the same people will still bring you down because ọfa ga-eje na-alọkọ mmadụ na ibie mmadụ kwụsị ya okwu fa akpọba mmadụ afa si na onye a ka ị na-agwa na onye a ka ị na-agwa na onye a ka ị na-agwa onye eze ji ebe nwee recognize ya you know people are just fond of ikori na net mana ọ bụrụ ihe m bịalụ Jesus is real. God is real. I want to bring you na Jesus had real. Makana onye iberibe gas na chukwu adiro genu munti. Listen very carefully. Oya bi na ekwu ka ima ka isi ekwu. Jesus is real. God is real. And the Holy Spirit is real. But the problem we are having in this country is people that call themselves man of God. And was a group by group, men of God, and when Nigeria, and was a group. Obu nisoro na group ndi a imani na ekpere kwensu. Obu nisoro na group for imani na ekpere chukwu. Obu nisoro na this group imani and obu go divide the body of Christ already. And onya me no nwere onye n'ime fa nwe ki beze ekpere keta ka Chineke nuo nufa. Enu oto ne kapito Obi ligolu mgbe ọ na-azọ. Sorry to say this. Ndị pastor na-ebi kwasa our brother Peter Obi aka n'isi. Nya na mfe na agba na Chineke na-echi ntị. Chineke chọọ iji ife a wee gosi anyị sign na ọ pụgo n'ebe ụfọdụ ndị amụma anọ na ife fa na-ekwuzi ibu fe werugo ego liwasị agba. Ife bụ iwe m bụ na onye amụma ga-afụ onye amụma ibie duto na o belonglo na group ye nye enwezi group nye enwezi nye afọm gozi court na group amụma fe enwezi nye ha enwego court ọ bụrụ na eme ekpere chọọ ka bishop recognize ya anya ma ọ ka ndị fada recognize ya anya any other prophet ma ọ bụ onwe ụdị prophet ya bịa ọ ma nchọ ka anya na ya afụ ma ọ ka anya na ya kene ma anything ife o ji emeri ebu ka bishop ya refu ya ma ọ ka ndị fada ya refu ya ma ka onwe ka afọ ya kịta agbabarios ifu na anyị na-enezi mmadụ anya rapụ inye Chineke anya. That is my point. Anyị na-eme ka bishop fụ anyị n'anya na ọ bụrụ na ọkachukwu fụ anyị n'anya. Anyị na-eme ka Chineke fụ anyị n'anya. Ọ bụ na ụfọdụ ndị amụma eliwabela ọnụ elibele ego ọbara maka na politicians ga-abịa nọrọ n'enu ọta gị were mic kwuo okwu mana ụmụ ogbenye nọ na ministry ama mgbakọta nwe enu ọta bịa nye testimony na ka ndị ogbenye na-enye testimony ọkụ unu wọta ebe na-eje na ka ndị ogbenye na-enweta testimony mana ọ bụrụ gọvanọ bịa ọ bụrụ sinetọ bịa oligote enu ọta nya na prophet abụrụ ejima nya na evangelist abụrụ ejima nya na reverend abụrụ ejima fada prophet pastor chọọ ije n'ụlọ ndị nwere ego asị no visit let me go and visit mana achọ ije na nke ndị ogbenye agba onye ọrụ ezinụlọ anabụ ụmụ ogbenye ego ka e wee jee ọrụ ezinụlọ ka e wee jee ọrụ visitation ị bịa na ọlụ ama a na-alụ ifu na ndị pastors offer bụ the problem of this country. Let me tell you now. Onye nke a ya apụta kịta were mike sị ana nga ego mgbe ị bịa na nke mfụwa na nwa na ana nga ego na onye ama ọbụla na-ana mmadụ ego wee na-afụ ya is a fake. Ọ judge go. Why na the same Bible say do not judge
so that you will not be judged. Or judge go, mana nyanwa, before if we are, you get your free. Tilia. Ye go me if any na elele. Before I go sinya bife. Almost 20,000 map walk in about. If you go start Gamonti, oh my God. The one I can buy. Eto gwemu na this industry. I report to this page because I'm saying the truth. No matter the amount on report to the page, I must keep on saying the truth. How can you come if this pastor and capoto rapu preach no gana emene water? Onya bu my annoyance. He rapu preach daily go to the mado. Onye di busy ada condos on. If you are busy in your destiny, omo go ndelo lolo before I wan we bia. Can if I just couple I wan game mechi. Ebe akwa so si na onye obuna nwere one word o ji eme njọ. Everyone nwere every shortcoming. Onwere gasi ni ya dem onwere chok man onye afu bu onye imanye nya bu onye asị. Prophet nwe ike ịpụta na net kịta so no onye ama ọbụna na mmadụ ego wee na-afụ ya no fake no nke ka ọ bụ mana nyanwa before ifu ya iyi ego many material mi ego mi jiri ego iyi ego the whole material eberi feme ka ịmarụ na ọda material bụ their all and all na ọda material na chukwu ga-eji wee lụọ ọlụ before ị na-egosi material 20,000 ma pụọ ọ bụrụkwa pattern nke enweze ka somebody si wee kwube onye ọbụla ya bụ ije efu ya ije go material ije mee nke a nya adịkwa na mma o wutebe nyanwa mana ọga ekele ọlụ eke onye ọbụla alụba na ụdị nke ya onye ọbụla wepụ onye na nke nwanne ya na-eme n'ọnya bụ ife na-eso okwu n'ala Igbo onye na-eso okwu n'obodo a ịma nke Chineke gba ọgịnị ya carry your own ime ọlụ Chineke kpọọ gị karịa kedu ife a na-akụziri anyị nwanne ebinitezi ebinite kedu ife a na-akụziri ndị ka ya ebinite echi niile ife a ga-akụziri fa bụ if you believe in this papa if you believe in Papa Onyedekpo and Papa Adeboye ịma na onwe ndị ya na-ejekwuna don't go to so one or if you believe in this you don't know so one or gị na ndị fada na-emekọ ife ịma na gị na ndị sabat ama mmekọ ma ọ gị na onye ụka white ọ ife Chineke gwa unu eto na Chineke si afụrụta ọnwa anyị n'anya be your brother's keeper be your brother's keeper ma ka ndị na-asị na onye eze ji ebe nwa na-elekọnaiziri ya before nje ife amma anọkọta jebe ife before nje ife a ga-asị m kom before mbịa a ga-asị m bịa wee mbịa and mụ ada emegbu ka elekọnaize na Chukwu elekọnaize m already bikwanụ ka ya fụrụ ndị a na-praise unu na net ọkwa the same people ga-eweta unu isi tikọ ọnụ my point bụ if you are a pastor ya preach ye maka righteousness preach for righteousness because gị nwa na-asị na onwe ndị na-alụ ọlụ na ego gị nwa na-eme donation afọ ị na-eme ole ego ka ị na-ana ọ bụrụ ego ka ị need donation ị na-eme onye ya weta 20 million 10 million 1 million 500,000 ole ego ka ị need ọ bụ na ọ ka emebie onye Chineke lụ alụ ọlụ nya bịa nye Thanksgiving ifu na ụfọdụ nnukwu ụlọ ụka ga-emechi ifu na most of them bụ arenji ọmụ bụ onye eze na-agwa ya ọ bụ na ọ ka emebie kịta onye Chukwu lụ alụ ọlụ nya bịa nye Thanksgiving nya bịa ifu na ụfọdụ ndị a unu na-akpọ angel na ha ga-ada n'ala pịa ewezuga donation chọsi isi ama stand ke ndị na-edonate ya hapụcha anọ ga-abụ onye wube ma ọ bụ onye emebe ife kịta ụfọdụ ndị ji ego eje na-atapụla anointing according to them mmadụ nwere ike ịbịa kịta ife niile na-abịa na chọọchị abụrụkwa na chọọchị afọlụlụ fọlụ nọ na ha na-achọ new grace onye ọbụla chọọ new grace
most of them are amado the reverend, for amado the prophet, amado the pastor. No na ha no na-ewu mo na nke a na-eme na anointing karị fia were ego bịa ka ata apụlụ fata abụrụ ka fejekwa na nke dibia. Most of them si n'azụ eje na nke dibia. Most of ndị politics ya na-abịa faligote enu ọta. Most of them na-eje na nke dibia katala alụ. Most of them busi ọgwụ n'ukwu. Ma na-emefe ala because of ego. Mba, a man recognize a man of God, mana politicians bịa because of ego. Ewenye ya eke n'enu ọta. Na-ekene ife ndị mmadụ na-ekene ife mmadụ so ọnụ ya na-ekwu. A man recognize nwa ogbenye na-abịa church. Mana politicians bịa, the governor of this state, yes, he's here. He want to talk to us. Welcome, my able governor. Because of ego. Onye amụma ọbụla ego na-alapụtara ọ ga-eje, ịma na ọ ga-eje n'igwe. Ife niile a na-ebu Baịbụl maka chụfa adịgwo corrupt na ego ọmụgwọ anyị. Onye ama nwere nsọ, politicians ekwesịrị ịdị na-adịkọta enu ọta anyị. Quote me wrong. Yes. Onye ama ọbụla nwere ike, nwere nsọ, politicians ekwesịrị ịdịkọta enu ọta. Ebe akpọba bụ na gọọmenti azụ n'ọta ọta. Mana unu fụfa ntu arụ na amụnụ liri ego ifebe ndị amụma na-ebe ebele ka ndị politiks bịa na nkefa. Ụfọdụ ezibezi ozi a na-amụrụ mgbe ezi mana ụmụ ogbenye ju chọọchị nwekwa onye efu nọ ya anwụ ma na ị na-achọ onye politiks iyi ezi ozi n'ọnwụ dị ya n'ụzọ ka o nwee ike bịa butelu gị ego. Echi niile na-ekpebe ekpele Chineke biko deliver our country. Chineke biko deliver your children. Kedu ọnụ iji akpọ Chineke? Kedu ọnụ iji akpọ Chineke? Kedu ọnụ iji akpọ Jehova? Ọ bụ nọọsụ ma ọ bụ dị nọọ ife nji nọmba Peter Obi mgbe a na mmasị asaa baa n'ụlọ ji ekpebe ekpele. Ụfọdụ ndị a biri ya aka na-arụ ọfa ya ebute disappointment. Onye ji elu si anointing na ọ pụta ọ na-ama mmadụ ibie ikpe. Because of na gị na grupu akwụ o nwezi onye ọzọ bi ya si kpọpụ ya n'akụ si idebegodi ya idebi ya na ịchọrọ ka ndị fada fịa ịchọrọ ka ndị fada ya na ịchọrọ ka ndị afịa ọ Chukwu ka a na-ekpezikwa ọrụ na ife a ka mmadụ ka a na-ekpelụ. Ọ ka mma na ịda iwu bishọp debe iwu Chukwu. Mmekwue kọlụ agbakọtago na kọlụ dadị ọgị na-ekwu ife a ka eme ya fon enwere eme my phone hacked ọ mụ na-ekwu ya. Call a spade. Onye ame nji wee like ya my sister a na-agba Ogechi Okeke Njika. I so much love that girl. I love her my personal sister. Mana ụfọdụ amaghọ. Asụ onye kwu eziokwu si igbu onye. Ogechi Okeke Njika ọ ga-adịrị gị na mma. Because ama m mgbe ụwa niile na-akọcha m. Ogechi ọ ga-adịrị gị na mma. Ma gị ma di gị. Chineke ga-enye unu ọmụmụ nwoke nụ onye a. Ọ ga-enye gị ogologo ndụ Onye Eze kwuru ya. Ọsọsọ Ogechi Okeke Njika pụtalụ mgbe a ndị mmadụ na-akọcha Onye Eze na ọ jee na mmiri gba ndị mmadụ emeka Ogechi si m Onye Eze nna m bịa chọọ m ka ime live video na nke m. Ogechi a bụ mmadụ. Anybody ọbụla dị against Ogechi onye ọbụla dị against Ogechi enigwe ga-egbe onye afọ ikpe. Onye ọbụla dị against that lady enigwe ga-egbe onye afọ ikpe. Also, that woman be actually 2021. Ụfọdụ ndị mmadụ na-asị m hey gị na Ogechi Onye Eze oge nye nsị ya ọ na-eme gịnị? Ndị solo mgbuo mmadụ solo nje unu akwa. Nwanna na-eme kịta bụ n'ọnụ. I believe n'onye ama nke ọkwụ ya wee na-akọcha onye ama nke ọzọ Igbo onwe Christian. Ọ ga unu na-eyiye
hapụ na na-agbasi ọsọ agụ amairu ibelivu na Okeke mana ibelivu ozi na Okafọ mana ncha na-agụ akwụkwọ nsọ. How can that prayer work? Prophet, pastor, kuziere remember unu ka esi afụ mmadụ ibefa n'anya, not to divide na, not ihe a na-eme. Onye bebe nke ya ọ chọọ ka ọ bụrụ sọ membia bụ ha yes, ka ọ bụrụ sọ nke ntụ akọla ọchịchị si wee pụta mgbe afọ. Ọ bụrụ na ide eje ụka ya ịma na iji gị ọkụ mmụọ gịnị wee mezianụ okwe mesikwa ife niile afọ ife dị ọkụ wee jụọ oyi. Onye bido ebele ihe akụziri ndị nke ka esi afụ mmadụ ibefa n'anya, the way of righteousness, the way of righteousness, the way of righteousness. Teach your members how to become righteousness, not how to see you as a highest man of God, no, not how to see you as a holier than I. Ọ ife aka Chineke kụzielu unu. Ụka dị, abụ m onye ama, ana m ezu ezo, and ama nke m bụ ama ndị mgbe ochie. Onye ama ji mkpọrọgbu eje, ana m ezu ezo. Ụbọchị nnọsi ya ndị nwụrụ, ọ bụgo nnọọ obere nwa bịa n'ime, ọ bụrụ na aka m dị ọcha, nka ya bịakwa ụwa ọzọ. Mana ọ bụrụgodu niile eme njọ, ọsị ya gị na ndị bishọp niile dịsị ya na mma. Ọsị ya bishọp ịtọ bịa na ihe ọga ọkụ ga-ebido n'ụwa agbala iwe elu ebe afọ ị na-eje. So believe yourself. Agwa sọsị na ị ga-ama eziokwu na eziokwu ga-eme ka isi n'oru pụọ. The truth shall set you free. That's what the Bible says. And ịmana na mkpụrụ onye ka ọ ga-awọrọ. Pastor, evangelist, prophet, reverend father, teach your members how to love one another, how to follow Christ, how to do the right thing. Onye ame nwetakwa onye omenala, ọ bụ no my friend, agwa m ya alụkwana nke ọjọọ, si na nke ọjọọ pụta, si na wayo pụta, si na mmadụ nnukwu ego pụta, si na wayo pụta. Onye ọbụla na-egbu mmadụ mụ na ya adaghị. Christ gwa gị ịbụrụ born again gị tụzie nwanne ya ilo maka na ọ na-eme omenala ka anyị imagine kpaba na ego na-enwere isi unu kpaba ego ịmakwa na ya si na ya dị righteous ama na ndị politics ego. Let me tell you now, onye si na ya dị righteous can never take money from politics. Even some of businessmen, most of them are blood sucking demon. Some of these businessmen on abia sunyu nego. Onye bi oye ego na enu ata. Anya ma bụ akụ na-eche bụ ike. Ma bụ nkewa. Onye amụ ego na ala butara ma na ya dịrị. Ụmụazị na-eto ntezi ịlụ ọlụ amụma egwu a na-atụfa. Fa na-agba mbọ ka ha na-eme ife dị GO na like. Akara aka dị iche iche. Ọ bụrụ onye ọlụ ekpele ma alụba ọlụ ekpele na-alụ ọlụ na-eme ekpele egbukwana mmadụ. Ejikwana m aka ya dadị GO yi nwere akara aka nke ya, gị nwere akara aka nke ya. Onye ọbụla nwere akara aka o ji bi nwere ebe ọrụ na ibu na anya ukwu. Prophet iligolo n'ọta i preach a gospel of God. Hapụ ndị pastọ ibe yi. Ọ bụrụ gị bụ Chukwu ya ekpe ikpe. It's only God will judge. Preach a gospel, preach a repentance. Iburu onye fada, onye sabat bịa na nke menya welcome. Iburu onye agrika, onye sabat bịa na nke menya welcome. Kwụsị the divide ya na-eme na body of Christ. Ka nlapụ mkpụrụ obi unu ka ọ na-ama unu ikpe.
ama m niile na-esi gị na like ihe efu biko na imetụla ya aka na share button gị, metụla ya aka na the like button, gbela notification ka isolukwa na-enweta notification mgbe ọbụla post video ọfụ. Nke kachasị mkpa wee bụrụ na subscribe na channel anyị ka enwenu mgbe ọzọ m Igbo.